onye ọma na-ege m ntị, ọ bụ OFILI-IYKE TV ka ị na-ekiri. Ọka akụkọ bụ Maazị OFILI-IYKE gerezie akụkọ anyị ka ọha n'uju. Anyị ji ohere a ekwupụtara ọha na eze site na igosipụta onye bụ FACE of ANAMBRA CONNECT. Emere ka anyị mara na ọ bụ nwaada Asama bụ Pure Gold tụrụrụ ugo mmeri nke a na-akpọ FACE of ANAMBRA CONNECT mgbe ọnwa Mee gbara mkpụrụ ụbọchị 30 na mgbe ọ gbara mkpụrụ ụbọchị 31 nke emere na Instagram. Emere ka anyị mara na ọ bụ onye mara mma nke ukwuu ma bụrụ onye eji eme ọnụ. N'ihi nke a, ugo mmeri a ọ tụrụ wee bụrụ ihe anyị na-ekwupụtara ọha na eze n'oge dịka oge a. Anyị ji ohere a ekenekwa CEO Anambra Connect bụ Oriakụ Fidelia. Anyị na-asị na ọ ga-adịrị gị mma gị na ndị gị na ha na-arụkọ ọrụ a. Pure Gold bụ Ogechukwu Obi, anyị na-asị ka ijide ka iji maka ihe ị na-eme na-aga n'anya ya. Ị ga-enweta Pure Gold na Facebook, Instagram na TikTok. Ọ bụkwa onye ndị oyibo kpọrọ content creator. Ọ ga-adịrị unu niile mma dịka anyị na-akwado Asama bụ Pure Gold. Enenebe eji ọrụ onye eji eje mba, nwaada ọ ga-adịrị gị mma. OFILI-IYKE TV na-asị na ị ga-aga mba kwuru mba. Ebe a ka anyị na-ewetara gị akụkọ ụwa nke ụbọchị taa n'isi njedebe. Ị ga n'onu m ọzọ ọ bụrụ na o jiri ọkara gata elekere 8 ụbọchị Eke na-abịa. Ọka akụkọ ka bụ Maazị OFILI-IYKE. Ndewo.